Ebonyi Son onye ihu abụọ. Onye iru abụọ. Ọ gị wakara Chikọba ji egwu egwu. Onye iru abụọ si n'okwu nna m obi ilu. Isi n'okwu Chukwu bụ ilu ka amamife Chukwu kọrọ gị. Ọ kọrọ gị. Onye iru abụọ. Ọ na-abịa ịpụta afọ ebe a gbara pet na praịmarị skuul. Eche akụ zaa. Gọvanọ na-arụ nka. Ọ na-arụ nka. Ọ na-arụ nka. Gọvanọ wee wọchịcha Jpac vidiyo. Wọchịcha m na Daily Hammer. Wee pụta ife a na-akpọ open confession gbosa. Wee si Ebonyi dododo na ama m na-emehiewo m eluigwe n'ala megide Chikereke, megide Olise Ebulu et, megide ihe ọbụla na-eku ume, na-ekwesịghị m ịbụ gọvanọ ụnụ ọzọ. Gọvanọ wee kwụrụ ọtọ wee nye open confession wee sị biko nụ na ihe akịta bụkwa na ihe akpara akpa bụ ihe akpara akpa na ọ na-agba akpacha nkata nọọ isi ka eji eme gịnị ka eji ebu ya ọ ka eji ekwe. Gọvanọ unu wee kwụrụ ọtọ wee nye open confession na ọ ma na onweghị ihe ọ rụrụ 3 years. Ịfụcha vidiyo ahụ Ebonyi Son wee were super glue tụdoghị n'okpuru ntị wee nyachie ebe a onwezi ihe na-abaghị na ntị. Ị na-achọ ka ebi gị Prado. Bịa buru Prado dị. Wabiz na-achọ Prado. Emume eto gọvanọ. O nweghị shishi kọbọ kpọrọ ya abaghị akpa. Go take a look at life of onye na-agba wọọ Chika Nwaọba. Chika Nwaọba kwa ifuru ka o si kwechiri. Ya gara akpọ stand on the solid rock. O megịnị o kwere kwesi ike. Chika Nwaọba kwechiri. Jefuru Prado ọ na-agba by the government. Ndị na like raw truth. Hanwa. Funemepo Foundation. Gị nwa agba ejere ime campaign. Gọvanọ buru convoy kwụrụ straight so waa. Hapụzi na-azụ ụzọ spider iji ego wee goro ego maka Zuckerberg kwụrụ ka ijikwa wee go ọ bụkwa ha spider igoro iwerezie kwụrụ na-azụ apaki ha na field ozugbo ịmapụta ka nwambi fụrụbe na-agbagharị ya amibe Ebonyi Son okere ebe ekwụrụ akwụgharịcha were 50,000 naira nye gị. How long ka ị ga-erigide 50,000 from this failed government ruo how long? The highest money nụrụ kansel allegedly kansel irigoro bụ mgbe ị na-emepe studio. Ama na ọ bụ nwanne gọvanọ unu ka ọ bụ onye na-esote gọvanọ unu ka ọ bụ ha maka esigo eme ebe anyị ka a ghara ịma mana anyị makwa amachaka anyị ga-abụ na ha many million enyere gị mgbe ahụ i were mgbe ka afọ na nwunye gị na-achị mụ nwa. Ebe ka ego ahụ na nwunye gị mụọ nwa ego nara ụlọ ọgwụ with expenses na daily expenses na ihe a na-akpapa n'ụlọ ego kwụrụtọ gba zero. Bịa burukwa ọzọ ihe aha na ihe ejinye gị ego abụ ha si ntụ a wee were ego ahụ wee sụpe ime ndụ gị wee gwa gị sị gị na from today na-emepe studio na anyị egorogo studio na mmụọ goro n'ife goro na mpụta ife na ị gaghị ekwuzikwa eziokwu ọzọ. Ha jee na mmụọ goro studio gị nwee gị atachiri peanut ilecha ya na-enyekwana millions ma ha many million enyekwana m obere ego atachiri ego nkwe maka nda nkwuo nda kịta na mụnwa m meje nga a ga-akpọrọ m akara m ga-efe m aka a ga-asị mgbe ego mmiri ngwa ka m kwubezi okwu asị ka m sọpọtụ federal gọọmenti ịsọpọtụcha federal gọọmenti eme enu mana ihe niile ahụ enyekọrọtara Ebonyi Son ọ ga-eme gịnị ọ ga-ada gị n'isi anọchi ịdaga ọha gị na Ebonyi niile ọ ga-ada gị only na vileji gị n'iji ka ọ ga-ada gị. Ị na-achọ Prado bịa ka ịnyagburu onwe gị na Prado. Na ndị niile na-esogharị anyị choose never become governor. Na ndị niile na-eso na anyị testify na ego dọ ngwaahịa dọ a na-eripụ ego a na-eme empowerment na-ese ndị obodo oyibo secretly ma ndị na-eje na factory. Although anyway I will not blame you because ana m ara m rọsịa nrọ ahụ o meghe n'izu ome n'ọnwa. Yes kịta nghọtara nrọ a rọrọ yesterday ebe na-akụ aka na gate be anyị choose ka emepere gị ụzọ security bịa kwachanye gị na sụọ ike n'ala izo anyị choose pụtara nrọ ahụ ebe na-asị gị Ebonyi Son what are you doing in my house? Ị na-asị sa I come to do confession na biko a na-agba gị wọọ ewe n'iwe na ana m ihe na-amara gị wọọ ka mmadụ nwere ihe ga-enye m ọ bịa kpọbata gị nwe na nye gị mmiri ewu ahụ nye gị nri na nrọ ahụ ka m fụrụ na ka m na-aghọta nrọ aha because gịnị na nrọ aha gosiri gịnị na obi gị dị ebe anyị chusu na ka ebe gị moto
mana due to na ịmaghị ya esi bido and is late now well ohere dịrị gị ịbatara ụgbọ na-aga aga na be anyị choose a ga-emepere gị ụzọ for nati Nọvemba ma Disemba enye gị ohere ịbata ọ bụrụ ịchọghị ịbata na ikwu ka kwuwere ka amụsu ka gị mma ahapụrụ gị je dakwefuo because ọ bụrụ gọvanọ Prado afụrụ gị na nrọ ka ịbịara geeti bịa gọvanọ ụlọ na-ayọ Prado one security aka ya ha kata ya 911 wee tụkwasị gị n'obi ado machie gị nta na-abili dị n'obi ahụize nwanne gọvanọ nke mere wedin nke mere ya ka ọcha dedikeshọn nke a gọvanọ mere ụbọchị a sị na gọvanọ orobo child dedikeshọn gọvanọ ọ na-echi okechọ ga ịmana ebe so na ịba atụrụ ịmakwa ka asa ịbụ mkpi ma esiri ịbụ mkpi nwunye gị mụrụ nwa kịta ihe eji streta jez ya na akịta tinye child dedikeshọn wetara nwa gị agbara afọ na ọgba ha afọ wetara nwa gị ọkara aka gbara ọka ha aka wetara nwa gị eru na 3 months ma doro 3 months tinye child dedikeshọn kịta ka gọvanọ unu bịa kịta setụlụọ gị na child dedikeshọn ime chere ka ewinu elekshọn ị maha na ọ ga-ewinu ka ọ ya ada o winu ọlọk zuo bie final one naira ihe nweta bikọs ọ ya asị ebe m arụghị ọrụ na festana ka mmadụ ma arụ ọrụ ka ndị obe wee sị m thank you ọ daganye ada o wee were iwu na agreshọn ahụ o ji wee daa ada wee were ọkpọ ide nwamkpi echekwara si achọkwara na ịgbadere bọyị na Ọnịcha na ikwesịrị enwe ihe ejere gbara bọyị na Ọnịcha na ikwesịrị enwe ihe Ebonyi Son seti echa dedikeshọn nkịta gọvanọ na-azụ elekshọn ka ọ bịa setụlụọ gị na child dedikeshọn ebe ị ma na o doro gị anya nweta na izire ma ọ na izighe na ọ ga-abịa ihe ọpọtuniti ma izire na izighe na emegide na ọ ga-abịa ka esetụlụwa gị bụrụ kii 08 korola ka enye gị ka obi lọsịa gị mmiri bekọ gị tara ahụhụ sịla ihe na-ata ha afụ nwamkpi kama nkakwu pụọ nwamkpi